Igbo mulum zemoze kene kwa muno ọzọ. Kuna afọ video dị n'akụkụ ebe yes. Na so na Anambra agona ọchịchị akajide akpụ ụjọ na-atụ ofe. Ọchịchị akajide akpụ ụjọ na-atụ ofe. Unu na-afọ n'akụkụ ebe awụnụ na-amarị ọfụma ka nkọwalụ na ihe bụ Mampasman. Mampasman nọrọ efite onye dibịa. Onye dibịa sịrị mgbe na ndị mmadụ fu na wangel fu na shrine oje ka asa ya ocho titude afụbero dị gela anya nobody questioned him. Onye dibịa ndị Udogachi Anambra steeti bata ọwụwa ọsọ mechara chi atazi azụ. Kịta gịnị na-eme? Mampasman na jeje na security. Ebe onye oshi ji eje bụrụ security obodo onye oshi bụrụ security obodo ahụ dị inform of na onye ghewe gate ya ka onye ọbụla batawa. Mampasman kwunu ji eje ba ka ọ banye Udogachi. Ọ na-aba Udogachi under gịnị? What level of education ka ọ nwe? What are his qualifications ịba Udogachi? Kedu ihe ọ na-emenwu? What special skills does he has? Idokam natural recruit mmadụ ọ bụ na iche ekecha ọrụ si iche his own personal skills onwe ka ịma na onye ọ ya bakwala n'ụlọ. Mampasman kwesị ka atụọ nga ka otu oluzi akwere ka o solu meginu because all these people na under the group of ndị akwa ọkụkọ ahụ mgbe ahụ ka unu pụtaziri na akpụta ya n'ime Udogachi a na-achị ka obodo dị mma. It's now obvious na ndị niile nọ n'ime obodo Udogachi ahụ bụ ndị ekpiri ma bụ ndị oshi. Most of them are join all these security bodies in order to have now command the respect out of pressure and to run away from their sins, to cover up some of the things anime. Mampasman Udogachi na Anambra state. Mampasman Dibi Bilima. Okita ka na-ekwu n'ya. Kita ka ihe na-eme na-egosi na una chọrọ udo na anyị Igbo anyị. There are some people not somewhere station themselves not to accept peace, not to accept the fact na anyị Igbo anyị na-agba gara. There are some people somewhere that doesn't want ka ihe ọma bata na anyị Igbo anyị because a na-atụ n'inu si na uru na obodo adịghị mma bụ uru ndị nze. It is indeed the truth na obodo adịghị ndị mma bụ uru ndị nze ahụ. Ahụ adozi ndị nze ahụ datụ na the death and life and people of the town does not matter to them. Mampasman kunuti na ọchịchị security. Chekwanu ka udo yisichi. Unu bute organization kpọọ Udogachi. Wano ndị oshi, ndị ekperima, ndị ama, ndị iberibe, ndị na-agba kolos kunu kpoju di ya. Why ha na-eme accidental discharge? Why ha na-egbufu mmadụ na-enwele pass enye ndị dibịa ka ha na-agwọ ọgwụ? Ọ na Mampasman ka nọrọ na this soludo chụọ ha n'ọrụ and people should get Mampasman arrested. You people should make sure that his contract is terminated and get that man arrested because onwe ihe ọ na-ebe ahụ eme. Mampasman kwesịrị na-azụ ụgba na police station now. Police station now. But that's by the way, and then the complete video. I greet you all my lovely friends and friends. All please watch this video Basalo Mampasman. Man, I'm making on your own. Okay, Yazeli. You could mono rap on your Nangu. On a lab on your Nangu. Oh, I was a potent for one copy by on. Oh, I was a potent for one copy by on. Mampasman, okay, you can only come. Come on, men come and I know how I feel. All right, okay. Well, if in our water now, how do you think Anambra State gain with peace? How do you think that insecurity ga on Anambra State? Ebe Mampasman happens to all DB. Gazine chezinche. Le talk all you. Na Mampasman be one of Ndi Morning Star Club. Ndi otu akwa poko. And the akwa oko no n'ime
with eke hit and ilotakwalo no na-eme mgbe ọbụla a ga-eje court agba egbe, mgbe ọbụla a ga-eje court ekidnap mmadụ. Ntị ọdịkwa na ị na-aghọta ebe anyị na-eje, ebe ọ bụzi na man pass man bụzi second man in command akwa ọkụkọ bizily change overnight. If hụ na o nwere ife ndị a na-esile anyị a ga-aghọtara n'ezie men o rekruturu o ji alụ ọrụ ngwalụ na-ajụ ndị a na ha bụ gịnị ndị na-eche obodo ka ọ bụ ndị na-egbu obodo? Because na now ife ọ ga-abụzi na awụ onye ọbụla dị against them, they will begin to fight to kill the person so that their own case and their own evil doings gana nani. Government or a back adanya. There are some people who got put on for security a mefantin arrest because na a man semunonye na lolo anene all a second in command a bula anene yarapunya no o man kwụsị so a man sim na akwa ọkọ asisi ọbali ime maka na ezuori na ọ bụ ha na-eme is a lie. Ndị otu na aside, ndị otu na akụ mpompo ka afrat na asị na ọga ha aka ya dị ọcha n'ezie man pass man nakasị nkarịka na nkarịka n'onu shikọrọ ndị youth na-ebele ndị fa all the fa mekwalụ na Osu local government. Ọ dị fa ị ga-amaruru gị hite na nsa ị ga-awụ ị ga-eke ụtụtụ ụdị fa bidoro ebe anwa mgbe ọ na-ebido a na-ekili nye ekili before you know it ha gọzie terror maka na mbido akwa na ala arụ mana akwabazi ọdabazie. Ndị Anambra ga-adị careful now because if I'm getting critical time, the same people get all dibia me all dibia ogozi all ife na amu ogozi all ikwi. Now they have changed their narratives and their movements but into security and agwa na onye sugidelo ohi hand here egbe na mwe as amnesty to government overnight or turn of security. No, he can't do well. Only if I know. And if I am attached here, I can able them mad closely. Because you watch a case will able them money for that now. I'm able on target. And I got deep their history. Am I why? Because now this movement na for patani membo man pass dog ojobulo onwe. And if government agbarambo no get stop offer because let go more some history ndi ha nwude na be ha anwa o re nke egburu on December. Yes, one man ejim video eba oparagbogbo the man ebe ochi na the man o kidnap mmadu o mesi onye as na kidnap afu her last 2 months. But here go the man. Government, where are you? Orange share the man. Ishako obodo the man. Man obro onye obra na ishako obodo. Maka na go and hey show manu. Okay, Lifa, I rest my case.